Come here, kneel down. I'll dig it. One kneel down. You will not reject it, but don't kill anybody. Don't cheat anybody. I'm going to pray for it. There will be power in it. It's very important. It's ignorant that is making men and women of God in Nigeria. By the way, most of the men and women of God in Nigeria are not intelligent. They fail to pass they fail to pass WAEC church. Ibondo mana gente ekele m unu. Asi goye ji azere. Tata bụ oyi. Unu mana abịrị ihe gbasara Christianity na omenala. Onye ọbụla nwere his her own opinion toward this matter. Onye ọbụla nwere gochifụta ya. And the Christianity in Africa, in my own opinion, have destroyed so many things. Okay, now this man now put it off for the community area. Go within a joko obodo. Ya bude na the church ka pastor destroy ya. Pastor na go that na of one ha binye di burundu. Shinaka na ya we ruo ya aka. Ruzie na aka o chọ I destroy ya. O ife aka other churches na-eme, other pastors na-eme. Ebutere ha ofo, ebutere fa ife obodo jibiri. Ha ga manya ka destroy ya. Emeze dị na adaraze the family. Enyere ofo n'aka. Ọ bụrụ na elu di ga amụ ngwa. Ọ bụ na ibu ọkpara na-eme business ga na-aga. O ji ndị na-ebe na-egbuchichi. Instead of ichekwa ofo aha. Nye ihe ọ na-eri ka o na-arụrụ obodo ha ọrụ ka o na-arụrụ the family ọrụ eburu ya bupu or destroy ya. And the worst part of it bụ na ndị ka gị mana anya the thing ga-abịa hapụta ha buru ya kọrọ gị ofu ihe ha buru kọrọ gị ofu ihe ha gaa obodo oyibo esi ya ndị ọcha buto ndị ọcha ma the value of that thing ha ma the value ha ma ife ji eme ndị ọcha sef ama nkwu ha ya ọnụ ndị ọcha ewere ego nyefa ha bata Nigeria ha change dollar to naira ha bụrụ billionaire. Ị gaghị ama ọnụ ihe ha bụ be nna gị ka a ga-ji bọọ ọgaranya dudo ha aka gị mara anya. Ndị be anyị ga-ama otu ha ga-ejikere eme all those things. Ọ bụghị ọbụla ịfụrụ nna gị dewere onwe ka nna gị si dewe ọfọ onwe ka si dewe ife o ji biri ndị na-amaghị anya to an extent ị ga-abụrụ ebupụ. O nwere ike bụ na ihe ahụ dewere mere family ka ji wee dunu duru taa ebupụ ya ọgbaghara eshi elu chi n'ala na-ada nwa ha n'ebe ha na-echekwa na-emete ọbụla aka n'obi na-emekọ ọbụla na-eme ọfụma apụọ isi ga-eju everywhere ị ga amaghị na-eme gị ihe mara ngwa ọja aka gị wee create onwe gị problem. So anyị ga-agba mbọ ka mara ka ga-echire destroy even nna na idewere before you destroy ya jụọ ese ọfụma mara ife ihe a na-represent n'obodo gị ọ na family gị before na-emetụ ya aka. Ọ ka mma ka ga na-eme otu aha ọ bụrụ abịasị gị your ancestral powers is disturbing you gị gboro ozugbo ka buru ya tufuo ọ bụrụ ebuga pastor destroy ya. Ị gaghị ama the essence of that thing dị ebe a. Ị gaghị ama the ife mere atị juju nọ ebe a. Ha mechaa discovery tọrọ discovery mmanụ nọ nke ọjọọ ka ọ wụ ebupie nke ọbụla ndị ebe ahụ bụ nke na-echekwa family nke na-eme ka obodo na-adị mma si dewe ya for future purpose. Daalụnụ.